Ndi Igbo break in a record ma we go na the whole world so fie ka Ndi Igbo kacha like produce na the whole world so fu mkpụrụ ihe Chineke ebubo n'ihe ọjọọ ịma na ikwulie ọkwifu ndị be anyị na-apụ ara ụwa niile China bụ fama mere ụwa ihe na-eme ndị ụwa niile ihe ha pụta so fie ka Ndi Igbo bụ first na ya ala ụka the highest thing Ndi Igbo produce gold na-ejezu the whole world eji ama atụ n'ebe Ndi Igbo nọ even Ndi Igbo ji eme ọnụ taa we produce reverend fathers evangelists ndị pastors so si abụ the only thing Ndi Igbo we keep producing the whole world. Do you know na ije na China na enwere over 200 Ndi Igbo bụ reverend father ebe a ije n'Italy ndị butere ụka Ndi Igbo nwere more than 50 reverend fathers n'ebe a ije na US nke a na-akọ nke a bụ aja na ala aja the whole world Afghanistan Iran Iraq Saudi Arabia sọsọ Ndi Igbo ka ihe afụ bụ pastor evangelist reverend father ndị bịara ịtọghata mmadụ sọsọ ya bụ the only thing Ndi Igbo na-eproduce n'ụwa no wonder ala ụka ji agbalụ ndị be anyị onwere kọntrị nọ n'ụwa ihe afụla onye Igbo as a reverend father sọsọ ya bụ the only thing Ndi Igbo na-eproduce isi na-asị ka m kwuru dee nya kwugodu kọntrị bụ ihe ọ na ka m gwa gị mmadụ n'one na one bụ reverend father ebe a bụ ụkọchukwu ebe a sọsọ pastors evangelists ka Ndi Igbo na-eproduce na the whole world. Ndị Igbo kazi ndị butere anyị ụka eproduce ị na-ada otu ya nwere onye ọcha bụ pastor amin o nwere onye ọcha bụ evangelist na be nna gị o nwere onye ọcha bụ evangelist na be nna gị bụ pastor bụ reverend father na be nna gị bụrụ ụkọchukwu na be nna gị ọ dịrọ mana onye Igbo bụ pastor na China o mekwala any service ọbịa sky ọkwa sị na ndị ọcha adịghị eje ụka na my church na ka ọ jụrụ adị ndị a niile na-agba ma wụ online gbogbo ndị pastor mgbe ihe niile n'ọcha obodo oyibo na-eposturu gị ka ndị ọcha ji abịa savisi emu ihe niile bụ Ndị Igbo. The only thing Ndị Igbo nwere ike produce na the whole world highest thing Ndị Igbo produce in the whole world bụ iwepụta ndị reverend father evangelist ndị pastor sọsọ ya bụ the only good thing Ndị Igbo onye Igbo ya apụta na asị gị na onye maka Ndị Igbo na-eme ụwa niile ji bụ amarụfa. Igbo mụrụ nze m ọzọ ana m ekene unu nwanne m nwoke anyị nụrụ ife jụrụ o tekwana nna afọ ihe onyonyo gị ma nke ịkpọrọ m afa one ma one kwuo ife adịrọ mma mana m sị na mma bịa nye gị ndụmọdụ at least as a younger one I like your passion mbọ ị na-agba na-etinyegasị okwu ọnụ mana achọrọ m ka ige ntị ịma o nwere mgbe m kwuru maka dis kamera onye ọ na wepụta fon ọpịa rekọd kwube ife sọrọ ya eziokwu na ife niile bịa dị accessible dịkwa easier to get na this dispensation mana nke bụ eziokwu na ọ bụrụ mgbe anyị na-akwụ ụgwọ kamera na 90s a na-ebu kamera na shoulder echere m na enwere onye n'ime unu ya akwụ kameraman ụgwọ ha ya kamera for days ha ya a producer ha ya ife dịka ndị kamera operators ndị kostumia kwụ ụgwọ location wee bịa sịsị gbanye kamera on obido kparịba mmadụ bido kwutọba mmadụ onye gịnị ya na-aba akpakọbere onye ịkpọbọrọ n'ekwentị onye nwebere ife gwara ya ọ bụrụ na ọ ka e wee good manners welu kwuo ife a chọrọ ikwunu ọ jọgbukwara onwe ya a sị na mma amanye okwu ikwuru ọnụ ife ndị Igbo kacha eproduce na mba ụwa mana tupu m kwuo ya ka m nwee ike gbazielu gị maka ikwu amarọ ibe ezi ya ọkwa ifuru okwu ọnụ ike dị n'ọnụ ọkwa ọnụ sere ọgụ a sị na amara okwu na-ebute amara ọsa mana mụnwa mana every mature person o nwegoro ka mmadụ esiri wee ma wee kwu inwe ike ịma wee saa ka ịkụziere onye ahụ every good player ada agba ụkwụ bọọlụ ka ọ na-agba maka ịgbara anụ ụkwụ ịgbata kaadị every good player ada agba ụkwụ ife njisi ka m na-enye ndụmọdụ a ka ndị ọzọ si na ya na-amụrụ bụ ka anyị nwee ike kpachapụ anya social media malụ mma mana otu edge sword social media malụ mma mana otu edge sword nga is part of this job onye mara ihe ya eso okwu nye emekwana ya
ọ dịrọ mma ka anyị na-adị pesimistik ma anyị na-ekwu okwu na public na-afụsọ negative. Ọtụtụ ihe onyonyo gị nnene ọsọ error ka ị na-afụ, but at the end ka ị tụtazie alụ gbazie ma ọ kwuo ka anyị esi mee ya metụ ya mma. Ụnụ kakwa nke ọ bụrụ ọsọ go, mana ife ntị ka m nwere nke anyị ndụmọdụ bụ na itikarị ya na mkpu, maka nkịta gbokarịa ụja arapụ ya ọkpọ afọ onye nwe ya nọ, ka ọ ghara dị m ka ya sị na unu na-enwe a kind of mental stagnancy or moral bankruptcy. Maka ife niile unu na-akọndemụ na ụka jikwa mee nke ọzọ, nsị ka m jụọ ọkwa ịfụrụ kemgbe ụka ji wee na-prevent vulgar language, ka ị na-asụ asụsụ kwesịrị ịnụ, rapụ nke ruru unyi, akwamiko, fornication bụ sin. Ife niile ụka na-epreach for years. O merụ omenala Igbo, the culture ka ụmụ nwaanyị si akpa agwa, nkwanye ugwu ụmụ nwaanyị Igbo dị oke ọnụ ahịa wee dị protected, wee kpuchinata ya, wee chekwaba ya. Unu apụtazie gbaba ụka mgba ife ahụ ụka na-epreach ma abortion ma ife dịka nwaanyị na-ekwu okwu ruru unyi ma nwoke dị na ya, ụmụazị adịghị ata mkpụrụ osisi edebere ndị okenye. Ọ ife niile aka ụka condemn for years. Unu pụta na ataki ụka. Amara m ihe onyonyo one unu jigo wee condemn fornication, condemn kịta a na-amụzi na-etufu abortion, ife gbasara nwoke ịdị na nwoke and so many other things. Mmanụ ife aka oziọma preventịrị. Onye ọ na-menyụrụ ọkụ ya ezute ọchịchị. That is the truth. So uche anyị adị ya nwanne m, ị na-ajụ ma ndị ọcha na ha abụ fada, na ha abụ pastọ, na ha bụ men of God, na ndị be anyị bụcha na mba ụwa niile bụrụ ma na be anyị. Achọrọ m ịjụ gị, enwere onye ọcha bụ politician na Nigeria ebe a? Maka enwere ndị ọcha bụcha fada ma na Lagos ma na some cities, enwere mana North, enwere St. Dominic's ebe Lagos, all my parish, iru ebe ahụ ndị ọcha nọkwa di ya, n'ụfọdụ ndị be anyị, and there's so many other parishes and the seminaries ndị ọcha nọ. Otu a ka ndị be anyị si wee nọrọ. O nwere onye ọcha bụ mekanik ebe a? Oh yes. Otu a ndị politician si wee bịa, ndị colonial masters si wee bịa na political side, mechaa naba, ndị be anyị wee nweta what they call independence. Otu a ka ndị early missionaries si wee bịa, mechaa ife dị n'oziọma, ndị be anyị mụta, agọzie ha, kpeelu ha ekpere, baptize ya ha bidozie oziọma, hapụba. Missionaries mbụ ndị nọ n'ụzọ ije, onye ọ na-eweje oziọma from one state to another, from one point to another, onye a bụ a missionary, a traveling preacher. So otu a ha esiro nọ na politics anyị, ọkwa otu a ka ha esi wee nọ n'oziọma n'ụfọdụ ime obodo, mana ọ ma Nigeria ebe ha na ya. Ka eke ihe si afụta n'ọsọ fada na pastọ ka ndị Igbo na-eproduce, ka maka engineers all over the world, ka maka traders, ka maka industrialists all over the world. Ife niile ndị Igbo nwere ebe ije jide aka n'ọsọ ife ha na-eproduce sọsọ ndị na-ezi oziọma, just for you to attack the gospel, for you to attack the Christendom. I like your passion, like I said, mbọ ị na-agba, mana ọ bịa dị too negative. A na-akparịsị ma ndị okenye ma ndị gị na ha abụrụ ọgbọ ma ndị nwere ike ijegide ije na ndụ a. In fact, you can't get closer to their corridor. Talk more of ịbata ọfịs ha. Oh yes. Unu na-ekwu ife unu na-ekwu, ana m agwa ndị na-agbakarịsa ga ha dị careful, maka enweghị ụzọ unu mechichara against you people. N'ụbọchị ife ya adịghị na mkpa. O nwere ike ị na-ekwu against doctors na-ekwu against so many rich men, na-ekwu against a lot of people, politicians. Ife wee dị gị na mkpa, ọ bụrụ ife dị na agbata ndụ na ọnwụ, iwee jee amụọ, ọ bụrụ somebody ya enyere gị aka ịmara ya mana ọ ma gị, maka iru akwa adị echefu, ị ya ma na o teghị shot do against you. Anyị adị careful. That boy kparịrị e-money, o nwere ebe o ruru akpụ ụkwụ oyi n'ụkwụ, mana ọ maka na ọ ya pinwe rekọdụ na fon, o meghe ọnụ na-ekwu ife sọrọ ya. Onye kwuo ọ na free, ọ bụrụkwa otu a ka ọ na-adị always. Every month nwere 25 mana ha ncha bụrụ Christmas. Every month nwere 25th mana ha ncha bụrụ Christmas. So ka anyị dị careful, ka anyị were social media wee nyere onwe anyị aka. Let us pursue peace, let us pursue oneness. Anyị abụrụ na ndị Igbo tupu ife ọ na-ana efe efe. Others na-apụta kwa ụbọchị, ọ bụrụ sọsọ ife ọjọọ ka ya na-afụta were ya na-akpọ iyi. Onye ori a kịta ịfụrụ Mr. Matthias Ezeaku jikwa wee kpọba ndị mmadụ wee na-adụ ya ọdụ, ọkwa ife gị nwa bidoro na-akpọ onye ori. Asịfụ na ndị na-akpọ ndị ori kịta na ha bụrụ engineers, many priests bụ a lot of things in different professions. Many of them enwe ndị bụ engineers, enwe ndị bụ barristers, enwe ndị bụ lawyers, enwe ndị bụ medical doctors. Mana ime ama mbọsị ụka bịakwa ka ụka and otu a ka o kwesịrị dị. Ụfọdụ bụ lecturers, ụfọdụ bụ teachers na secondary school.
akụzi so many subjects mana eme ama so na anyị na-achọ a kind of followers na ndị chọrọ no maka desperation to get followers or being paid na millions of people na-eso gị na social media na-eji gị up mgbe ị na-eme ife ọjọọ uche gị dịkwa ya maka onye ọ na-eme ihe iberibe na social media wee nwee millions of followers ọkwa millions of ndị iberibe si ya maka isobe ndị iberibe ha ya ada-atọ ịga ala iberibe na-akwado gị n'ihe iberibe inwe mme ihe iberibe o wee ti gị n'ọnọdụ iberibe ọ bụrụzie group of iberiberism. Oh yes, take it again. Ị na-eme ihe na social media ihe iberibe millions of followers a na-eso ị na-eji ya up ị na-eso ndị iberibe ha ya atụ ịga ala iberibe kwado gị n'ihe iberibe iwe mebe ihe iberibe o wee ti gị n'ọnọdụ iberibe. Ka anyị dịnụ careful. Ọ bụrụ ife ọ nabatara ha n'Igbo abuse ya abuse ụka abuse politics abuse tradition abuse native doctors and so many other things. Ọ bụrụ ife a ka emere ya ka ọ bụrụ. Let us be careful. Everybody man na akwụkwọ nsọ kwuru na onye arụghị onye iri na no food for a lazy man. Ife ndị a na-aga n'akụkụ ebe a ọ ife o kwesịrị ịbụ we plan for industries mụnwa na onwe m na-agbara onwe m mbọ nwee so many people a na-akwụ ụgwọ na-alụgasị ọrụ. So many of them emere employ youths ejibo m oziọma wee ri ndị for one day kama mụnwa na-ewetara ife m na-alụ wee na-etinye n'oziọma ka anyị mara ụnụ ka anyị si ekwu okwu maka ife niile ị na-ekwu ịdara ya woefully. So many men of God can feed you without offering money or tithe or whatsoever. They will feed you your entire life. Debe go ofu ebe na-enye gị nri ka got inwe ịpụtazi na-akparị ha otu a ka o kwesịrị ịdị. Ife eji wee marụ ndị Igbo mbọsị bụrụ gboo bụ culture of respect. Up till now na level Davido mana ịmafe ebe ọ kparịrị any elder ọ pụta ọma flat na he prostrate otu a ndị Yoruba si ekene mmadụ otu a ndị be ha si ekene mmadụ otu a ka ọ ka si emeruo taa. Ịfụ na respect ebe a ka ọ na-atọ ụtọ nwata fee na oburu isi nka nke a bụ ịpụta ma onye tọrọ gị atọ n'oku unu ha ị na-ekwu okwu ene ha lack manners mbụ you people. Ọ dị mwute enwe ndị nọ n'ili taa maka ife ha kwutere n'ọnụ nwee ndị nọ n'ụlọ ọgwụ nwee ndị nọ n'ọrịa nwee ndị nọ na nga maka ife ọnụ kwutere. Wise people think before they talk mana kwa ifuru ndị amara ife they talk before they think. Ka anyị dịnụ very very careful. Okwu pụrụ n'ọnụ dịka bullet pụrụ n'egbe ọ pụrụ ana ọ ma echi ya kwa azụ gaghị n'oru ebe ọ na-eje ọkwa n'obi ka okwu ọjọọ na-ana. Oh yes, ọ n'obi. Ị ma na ndị nna nna gị na ndị nna nna m ha ndị nna nna anyị na ọtụtụ n'ime ha bụ ọtọ ka ha na-agba ife dịka omenala ndị South Africa a na-egheweta ahụ nwaanyị oghe ịfụcha nnọọ ma ala nwaanyị ife niile eghere oghe ụdị omenala ọ na-amakasị ka ezi ugwu nwaanyị nwee under normal circumstances. Kedu ugwu nwaanyị nwee ịmụ na ndị nna nna anyị ha ụfọdụ enwere ife ha na-eyi o nwere ife dịka boxers then early missionaries wetara ife a ọ bụrụ colonial masters ọ bụrụ the politicians ndị ka slavery ka ha bịa. So nna nna gị na-agba ọtọ ka unu ha bụ ndị niile na-ekwu against ife gbasara oziọma. Nna nna gị ha na-agba ọtọ ọ bụ na politicians bụ ụzọ wee rụọ ụlọ ọgwụ gwa m mana unu na-abịa jọmpụọ ya this so pessimistic. Ekwesịrị onye ya ekwu okwu ọ bụrụ a realistic optimist. Ịdịkere positive ifukere nke ọma first eji nasa anya ga-afụ mmehie mụrụ ọkụ na-achọ mmehie ị na-afụsị na-akparị ndị mmadụ mba o kwesịrị ọnụ mkpụrụ ọjọọ na okwu ọjọọ ya ede-epupụta gị n'ime ọ ya eme gị na the people that matter in society ama enwe connection. They are watching from their offices. Ofu ụbọchị ife dabido gị ọ bụrụ ife onye ahụ nwee solution ya i postuo biko onye nwere ụdị ife anyị nyere m aka ndị ọ dị n'aka bụrụ ndị kwuru against their faith. Onwere ọgaranya unu fụrụ pụta na-akọ ife unu na-akọ onwego. Ka anyị gbanụ mbọ wepụ aka n'ife adịrọ mma ka anyị gbanụ mbọ wepụ aka na saga ka anyị wepụ na aka n'ikwutọ mmadụ ịkparị mmadụ eruo nwoke na ama ka o si wee nọrọ adama ngwọrọ n'ụgbọ si adazi na-ekwu okwu enyi ha bụ in the public ị mara onye ya chụpụrụ gị ewu na ji echi ichi correct mmadụ ma ife ilo na ife onye akwa ụdị njọ you can still do that in good manners. Mgbe ọ na Jizọs ihe ekwe economy kpọ Jizọs ọ bụ economist. Jesus Christ ọ bụ an economist ọ nọ na Nigerian budget onye nwa kọsụ economic crunch and the political upheavals anyị na-arịa n'obodo a onye nwa aka ya ọdịna ya unu ya eji wee rapụ politicians the political profiteers debere anyị n'ọnọdụ anyị nọ ọ bụrụ nnọọ ife gbasara nke ọbụla adọrọ Jizọs donye na ya. Enwe ọtụtụ ndị be anyị na-emegheri in the name of na a na-eme omenala in the name of na a na-aka ụka nke a problem ndị be anyị nwere they abuse everything.
ịrapụzie those people na-eme abuse jebezie na method ndị ọcha na-emetakwa ma si Ronaldo kweta anya Donald Trump kweta anya Messi kweta anya so many people that matter even Elon Musk ndị matter na society ịpụta ọgaranya asị gị I believe in God, I believe in Jesus Christ. Ọgaranya gosi m ofu ọgaranya so akọ mmiri ya unu na-akọ just one person ka anyị nene ya ma isi ọkpakọkwara ya ọnụ a na-eji ụlọ ata ere ọnwụ. Biko uche anyị dị ya nwanne masị ka m gbaziere gị mụ nwa ama abịakwa bịa were iwe kwuba okwu adịrọ mma ebe m na-agbaziri gị because 2 wrongs cannot make a right. Ọ bụ na ị nwere nghọta si n'ife a wee mụta ife you can amend your ways all for your own good. Onye emechi bụ afa mmadụ zisa na ihe onyonyo ha mụ brother Paul Chigbo ka emesịa The best of all.